Ndewo ndị ọma na-ege ntị. Tata anyị chọrọ ileba anya na ọmụmụ ihe metụtara asụsụ Igbo. Taa anyị ga-ekwu gbasara agụmagụ. Anyị akọrọla omenala emere omenala mee. Tata ka anyị kwana ihe ọmụmụ nke dị nnukwute mkpa ma dịkwa ezigbo mkpa na onye ọbụla ma otu ihe ma ọ bụ ọzọ tụmadị n'ihe metụtara agụmagụ. Tupu anyị ebido, ọ ga-amasị m ime na ọ dịbara gboo ọ bụrụ anyị nwa ka o si n'aka, maka na obodo ọbụla nwee akụkọ ala, akụkọ ndị ichie na akụkọ ihe ndị ọzọ dịgasị iche iche. Mana tupu anyị agawa n'iru, ọ ga-amasị m asị na uche onye adịghị njọ ịkọwa na nkenke etufughị oge ọbụla ihe bụ agụmagụ. Agụmagụ dịka m na-ekwubu, agụmagụ bụ akụkọ akọrọ n'ọnụ ma ọ bụ nke ederede n'akwụkwọ agụmagụ ọgụgụ, nke nwere isiokwu, nwee agwa, nwee echiche, na-enye ezi nkụzi, ntụziaka, ọmụmụ. Ọ na-emetụtakarị ụwa mmadụ, ụwa anụmanụ na ụwa mmụọ. Agụmagụ na-enwe ntọala nakwa ntọoge. Ọ na-enwe ntọala na ntọoge. Abịa na agụmagụ kewara onwe ya ụzọ abụọ. Agụmagụ kewara onwe ya ụzọ abụọ. Enwe agụmagụ ọdịnala na agụmagụ ederede. Enwe agụmagụ ọdịnala na agụmagụ ederede. Agụmagụ ọdịnala bụ agụmagụ nke dịbara gboo, nke si n'aka fere aka wee rute anyị aka, nke amasịnwụ makwa n'ukwunwu na lee onye bidoro nke a maọbụ onye o si n'aka wee bido. Mana ọdịnala wee bụrụ agụmagụ ala. Agụmagụ ederede ọ bụrụ na akpọghị ya agụmagụ ederede, akpọ ya agụmagụ ugbu a, ya bụ nke nwa bekee kpọrọ written literature. Mana ka o si na-adị, anyị ga-ewe ya na mpe ma ọkwanụ n'ibe maka na a na-esi na adị arụ isi aka agba ụrịọm. Kedu ihe anyị ga-ekwu okwu ya kịta? Anyị ga-ekwu okwu ihe metụtara agụmagụ ọdịnala. Kedu ihe bụ agụmagụ ọdịnala? Agụmagụ ọdịnala bụ agụmagụ ndị ahụ akọrọ akọ n'ọnụ, nke a na-edeghị ede n'akwụkwọ ọgụgụ, nke si n'aka fere aka wee rute anyị aka. Amankwunwu ma ọ sị na lee onye bidoro agụmagụ ọdịnala, mana ọ wụ ihe ndị ichie hafere anyị n'aka, anyị wee tokwute. Ọnọdụ anyị na agụmagụ ọdịnala bụ ọnọdụ nwata nna ya siri jide nkapị na ọ ghaghị ikunye ya mmiri ọ ya eji mee gịnị kụọ aka. Anyị tokwuru agụmagụ ọdịnala etokwu. Ọ bụrụ ihe anyị amụpụtara anyị ebido wee emewe. Ọ wụ akụkọ si n'aka fere aka wee rute anyị aka. Abịa na agụmagụ ọdịnala, o nwe ngalaba atọ. Agụmagụ ọdịnala nwere ngalaba atọ nke gụnyere akụkọ ifo, abụ na ejije. Akụkọ ifo, abụ na ejije. Dịka m kwuburu mbụ, ihe ọmụmụ anyị nke taata abụrụ ihe anyị ga-eme kwarapụ. Ọ ihe anyị ga-eme dịka esi eme ofe dị ọkụ, eji atụ na nwayọ ka eji aracha ofe dị ọkụ. Kedu ihe m na-ekwu okwu ya? Anyị ga-ekwu okwu ihe gbasatara akụkọ ifo. Anyị akọwala ihe wa agụmagụ, ngalaba agụmagụ na-abụ, nke bụ agụmagụ ọdịnala na agụmagụ ederede. Anyị wee mee ka amata na anyị ga-agbakwasị ụkwụ tata na agụmagụ ọdịnala. Abịa sị gị na agụmagụ ọdịnala bụ agụmagụ ndị ahụ nke na-edeghị ede n'akwụkwọ ọgụgụ, nke nwekwa ngalaba atọ. Ya bụ agụmagụ ọdịnala nwee ngalaba atọ, nke bụ
akụkọ ifo, abụ na ejije. Anyị ga-abịa ji nwayọọ wee mee gịnị wee kọwaa akụkọ ifo na uru akụkọ ifo bara. Akụkọ ifo bụ akụkọ ọdịnala Igbo nke na-ezipụta ndụ ndị Igbo ma na-ezipụtakwa ihe metụtara ndụ ndị Igbo na mgbe dị iche iche n'ebe dị iche iche n'oge dịgasị iche iche. Akụkọ ifo bụkwa akụkọ ndị ichie nke si n'aka fere aka wee rute anyị aka. Ya bụ akụkọ ifo metụtara ụwa atọ: ụwa mmadụ, ụwa mmụọ na ụwa ụmụ anụmanụ. Ka o si na-adị, a sị na-adị egbu agụ n'ofu ugbo, na ya bụ nwayọọ nwayọọ ka eji alacha ofede ọkụ na bunubunu ibe anyị danda. Anyị ga-abịa dọbiri ya ebe a ka ọ bụrụ anyị agba nke mbụ, maka na abịa sị ka achịrị aka na-abọ wee n'ọnụ, ọ bụrụ na ọnụ agbawaghị eze atajie otu mkpịsị aka. Ka anyị dọbiri ya ebe a na agba nke abụọ ka anyị bịa ji nwayọọ kọwaa uru akụkọ ifo bara ma kọkwa otu akụkọ ifo ma ọ bụ ọzọ. Ndewonu, ka emesịanụ tata.